fasụ Igbo anyị lụta ọtụtụ n'ime anyị lụta na mgbe anyị na-eje akwụkwọ ịsụwa Igbo ata ya akwụkwọ asị na ọba n'akụla mana alụta ọchata ka ha esi wee mee ka anyị lụzụọ ife ndị nna anyị fa na nna anyị fa ji wee bi mgbe gboo bụ ife na-adịrị ụfa mma ka anyị wee sobe nke ba anyị wee sobe ya anyị kwụsị ife na-eme na baa mgbe gboo nwanne ere egbu nwanne mgbe anyị ka a na-apụ ilu si na mmadụ enye egbu ozu onye so wee gba mana ọ bụ ọsị tata nwanne na-egbuzi nwanne ya nne egbue nwa nwa egbue nne ejekwuzi nwa n'ụlọ ụka na-agbagbu ndị mmadụ ọ bụrụ ya zika anyị na ife ndị ọcha ya anyị ṅomiri ara agakwa ọfụma na baa o wee bụrụ na ife nchọ ikwu uru ka onye ọbụla onye dị osi na biya bido n'ibulite omenala Igbo omenala na-eshiga ịwa ọjị dị ichi ọzọ dị ichi ichi elu ịwa ji dị ife ịgba akwụkwọ alụmdi na nwunye ka omenala dị o shika eshika na ọ bụ ọzọ fanta ka mma agụba mana anyị ewere bịa n'ofu n'ofu wee kwalite bịa mgbe ị bịa na ya aga ọfụma ịfụ na omenala anyị ka nke ndị ọcha mma na ka enwe nwa nke tata ife anyị bịa bụ ịwa ji abịa n'obosi ka esi ebe bụ na igwe obosi wasịa ji a na-akpọ Obiọra igwe ndị ji awa nke anyị na-eme taa abụ ụkwụ ezigbo omenala oge esi eme n'obosi na ife anyị na-eme ebe a bụ ịwa ji Obiọra obosi na Amerịka dị iche na nke na omenala ya na-eme maka na Ọktoba 7 ka igwe obosi ga-awa ji Ọktoba 8 ka ndị ichie ma odogwu obosi ma ihe asịrị ma ndị ichie obosi niile ya awa ji n'obosi mana anyị si ka ebe ọ bụ na omenala anyị na-anazi ayọ ụlọ igwe na nkata o wee sị na ọ ya dị mma ka anyị bido mere ife eji bulitebe omenala anyị ebe a ọ ya bụ ndị ọba na ntị gbanwere ike bịazi afụzia nke esi eme ya n'ụdị o kwesịrị ịbụ n'ụlọ efe dị n'ịwa ji bụkwa ọnụ na be anyị mgbe gboo n'ọjị bụ oke nri a na-agba akọsịa eke ya n'ọba o wee n'ofu arọ ọ ya bụ alụmọlụ alụsịa gbuo eji ndị nne na nna anyị fa mgbe gboo ewe gbakọba rụọ ji esoro na mmadụ wee likọsị ọnụ wee kelee Chukwu n'ife ome ife aka ọ na-ara wee luo ọfụma wee na-ayọkwu ya ka ọ merụ na-aga nke bụ n'obodo a fa na-abịa Thanksgiving fa mee efe gbue tọki rụọ poteto mee mashed potato wee kelee Chukwu ọkwa nke a bụ nka maka ndị ụfọdụ na-abụfe asị na fa na-eje ụka na ụka fa ekwetara ya ma fa ya eme nke ndị ọcha o wee bụkwu onye elu ka ọ tụgharịa obi ya na nke a bụ nke a ka anyị ghara ikwuru gaba na ife ya eme na-eshiga daalụ daalụ biko tụọ onye odogwu obosi biko anyị ebubataziela anyị ọjị ọzọ anọ m ebe a ngwanụ gaba n'iru ngwanụ nwunye m olukwo ọgbara bịa dị ije ọgbara ibe ihe etinye alụba Imani nwanyị Igbo kpere ma yoro Imani nwanyị Igbo kpere ma yoro ayọrọ bụ nnụnụ ha ji ekwu obi ese ayọrọ bụ nnụnụ ha ji ekwu obi ese Igbo na anyị jiri otu obi anyị ga-aga n'ihu Igbo na anyị jiri otu obi anyị ga-enwe mmeri ka Chineke ndị Igbo azaghị ekpere ka Chineke ndị Igbo azaghị Igbo n'anya ihe ọma dị iche iche dị n'ala Igbo
ọrụ aka dị iche iche oji n'ala Igbo ọrụ oyibo dị iche iche oji n'ala Igbo eziokwu eziokwu abụ onye Igbo eziokwu eziokwu abụ onye Igbo obi dị ya ihe n'obi dị ya ọkụ mma onye ọcha sụrụ oyibo na-asụrụ Igbo onye Yoruba sụọ Yoruba na-asụrụ Igbo eji ụka bụ onye Igbo onye Hausa sụọ Hausa na-asụrụ Igbo maka gịnị abụrụ onye Igbo omenala ndị Igbo ga-abụgide ihe obi dị ya asụsụ ndị Igbo ga-abụgide obodo ọbụla nwere ihe eji wee mara ya obodo ọbụla nwere ihe eji wee mara ha ndị Yoruba na-akọ ọchị ndị Yoruba na-akọ ọchị mana Hausa mara atọ ọkụ mma Yoruba ka Hausa taa ndị Igbo na-eji ọjị na-eji Igbo ọjị kwe ngozi wee ya ose buru ụwa maka nketa ọkụ mma ihe eji ọjị bịa ka n'obodo Igbo Hausa Igbo jere ịmụ nwaanyị jiri ọjị wee jee anyị ji ọjị ekpekwa ose buru ụwa ọjị Igbo omenala ndị Igbo iwe ọjị n'ala Igbo na-egosi ịhụnanya iwe ọjị n'ala Igbo na-egosi oke obi Igbo jọkọ n'otu na-eme ihe Igbo jọkọ n'otu na-aga mba eji n'ọkọ n'otu na-eti egwu eji n'ọkọ n'otu na-aga mba ịma na ọkpara na-aga mba na-afụ ihe ọkpara na-aga mba na-afụ ihe onye njem na ọkụ isi obi dị ya na-ebunyezi odogwu ụbọchị ọjị ihe ọma obi dị ya na-ebunyezi odogwu ụbọchị ọjị ka o mezie ya ka esi eme ya ọ bụrụ na o bunyesizi ya ndị dutere ya ụna adozie n'akụkụ ụna were oche ụnụ ya anaghị ya n'oche ụnụ ụna ejebezia n'oche ụnụ daalụ nne daalụ nọ ọ gidigidi bụrụ eze eze kwụrụ otu ya ọ dịka ọbịa nke iche odogwu onye iche ọjị abịakwuo ọjị abịa biko ka nwadi ana ndị eze nwadi ana ndị eze ihe eje kwụrụ n'iru odogwu obosi ka ọ gwa ike ibe ihe ebe ọjị a na-ejega maka na ọjị a bụrụ ọjị a na-awa n'ike odogwu obosi over to you. Ndị be anyị ọjị abịakwuo nọ ịyọ dọkịta ogbu ya mmadụ obi ibi odo weta ọjị ka e wee kele ndị bịa mmasịzi ndị bịa bịa n'obi ndị Igbo na Atlanta ka anyị bịa nọrịa wee kwalite omenala Igbo
abịa n'ife dị n'ịwụ ọjị na-ekwu maka omenala ịwụ ọjị bụ ofu n'ime omenala ahụ dị ezigbo mkpa n'ala Igbo maka na ọjị bụ ife ndị Igbo ji ekele Chukwu ekele Olisa n'ife ome ebịa bụ onye Igbo ọ bụ na o wetara ọjị ma ọ gọọrọ ya ọgọ ọjị ịma na ọ nabatara na ọjị a obi ga-ebute ezigbo na anyị nabatara ụlọ ncha dị ebe a ma omenala so na ife ọjị erika n'ala Igbo anọ na-esite na abịa n'akụkụ Igbo dị iche iche ụfọdụ nwesị ụdị dị iche fasi awa ọjị mana nke anyị na-emepụ na mgbede a bụ otu esi eme ya n'Obosi o nwere okwu usoro na-esi awa ọjị mana mmegbu ekeke nwa obere maka na oge adịrọghị mma nlefe anya otu ebute ọjọọ bụ n'ala Igbo aka m awara ụtụtụ onye nọbịa ọjọọ otu wee bịa ọjọọ izi onye ya awa n'ọdị wee mee ụtụtụ na asị na mmadụ ara bụ nwata na-alụ ogwu mana nle anya afọ nna nna m nọ ebe a bụ onwe esi eze onye ọrụ sa akịtekti ọnọchie si efelika Naijiria kwụsịnata na London zute obere ike wee bịabasị ka ọ bịa kwadoro nwa ya na-awa ji ọ na-abụ n'ala Igbo ichie asị na-echigo okenye n'ọzọ ihe eme ife okenye kwesịrị ime mana ndị Igbo tụkwasịrị elu si na onye nzuzu na-amarọ na nne ya bụ nne ya na mmadụ ara akarị nne ya endekwa m anya dị ibe a afụ m ịyasịla Obosi na onye bie ọdịbeze abịa na Obosi eweta ọjị igwe nọdụ ya igwe awa ọ bụrụ na igwe anọrọ ịyasịla awa na ịyasịla bụ ọ bụ ndị ọchafasị na traditional prime minister so n'otu ọnọdụ ọ na-anọchite anya igwe Obosi bụ Royal Majesty Iwe Chudibem Iweka eze Obosi dị na ka o si wee dị nyawa ya nwekwa ike ịwa ọjị a nọọ ịyasịla Obosi ka ọ bụ mana ife mmemme ka maka ọ bụrụ ndị kwu okwu asị na n'ọgbajie ọrụ ọmụwa ka ọ bụrụ ụtụtụ ka ọ bụbugalụ nna m ka ọwa na mmadụ ara aka ọtọkọtịa nwabụrụ nwa dọtị ya tọkọtị ka ọ bụbugalụ ịyasịla Obosi bụ my prime minister ka ọwa mana ndị Igbo nwere kaba si eme ife asị n'ọrụ cheke eji alaka ofe dị ọkụ ọzọ Obosi bịa bụrụ ọjị a ga-ezukọ nna m ka o were ọjị gwa m ife ọ chọrọ ka mme onye ichie gị ịmụ omenala eze onye ọrụ Odogwu Obosi aye Odogwu Obosi an na-egbuchakwa ọrụ ọrụ na-ahụkwa izu ibe na invite na mụ nweta osi na mụ ụbọchị ga-eche nna ya n'ihu ọ nwere ibe dị na ya n'ọrụ na mmadụ na-amụta nwa ya nwa ụfọdụ na-akọ ọfụfa na-asị ka nwa ha kafa ọ kafa ọbụ ọbụla na ị ga-aka m ibe niile kama ị ga-akalịrị ma mmụta ike ka m n'ọnya bụ uru so ibe na-achị ikwu bụ na ọjị anụ ha kwube m osisi ụta sọpụrụ niile dị ya enwere ebe ebe ofu wee site na wechi ya ka ị gaba n'iru dịka etu o si wee kwesị daalụ Kokoro na-ede onye ọrụ aka kụba na aka
Oboshi. Nna m asịrị m gaba n'iru obi sie m ike mana nne anya n'aka ebe afọ na ịyasịla ya ịyasịla ogosi na bugharịa ọjị ka o buzie ebe ya eme ịyasịla ogosi onye ichie nwa mgbakwụm obodo dike Obosi Makano, Wano, Suano, Lieno, Idemili, Lieno, Lizueno, Odogo Obosi. Hey, I said Obosi. In your movie here, in your money bed. In Kembo Obosi. Yes, Obosi. Adi Obosi. No question ever. I'm as you know. If I be a Tata Bokomena, I will when Pastor Aboka or they will also was near my own. I was over near my own. Mama and their Quebec. So, because I'm the dog of all men at the Gambia. I said, Umpire, then why is your motor here? Now, Busu said, I'm not going to also. I got to hear what so now say cancel all Jeva Bulgaria and watch Odosia and then you are going to Odosia watch cancel of watch. Yes, hello, Nietzsche. Mama, come on, oh, give me a seller traditional picture. Abagoro mama dia na ono mo na bema awa mujumo na akaka mujumo no apa ha ye ke on ye si na se ba no na le bu ali odi no di bulu ibuli re so na so aye emu kwa obe mmado onye mo bia onye ndị mo ọrụ bụ ndị mo ba na ekwe ka bụ ụzọ Okay. Ono fuzino na nkasi na ogboju odolo na social zone nna m ochie ogbu esi eze onye obi si m gaba n'iru ịghasịla Obosi prime minista traditional si m gaba n'iru mana enwe ka omenala Igbo si wee dị na enwe ndị ya enweta ọjị bife amaba ọjị na ọ na-abụ ọbịa ọbana egburu ya ọ bụrụ ma ọ bụza ndị Hausa na Jos na-atị ata na ere ji eme ọbana ya bụrụ awụta Mpeme bụ na ndị kwesịrị inweta ọjị dịkwa nne mana m na-achọ ka anyị mee ya ọsịsọ ọ bụrụ na agbụgụtalụ mmadụ na-abụ o nwee ndị mkpọ ndị kwesịrị inweta ọjị ka fa buga ọnwa onye nne ya ka ọ welụ ara m agbakwa ya n'ụdị dị usoro dị anya na ana m akpọ otu o si kpata m n'obi mana ndị kwesịrị inye ọjị enyefe ọjị bụ adịs ọfa afọ ọjị m na-ebido ịkpọ ka ebunye Idemili United Atlanta President Nze Samodi Egwu ọjị ka ọ were ọjị ebugalụ onye mkpọrọ ụmụ ebe ọ nọ ogbue kaba weta na mma na-agwụ ya ọsịsọ ebugalụ President ndị Idemili Community Union na Houston, Texas
anọ na ka o were ọjị ndị Idemili Association Dallas ọ bụ na ọ nwere onye president afanyasị ihe ọjị ka ọ were abịa n'ebe a si bịa bụrụ Idemili Obosi si Idemili enwee obodo 19 naanị bụ ndị Idemili Obosi bụ ofu n'ime ya alọ abịa na ndị nne jikọ ọ bụrụ alọ Ojoto na Obosi mana Idemili niile bụ nwanne ọ bụrụ na ọ nwere alọ ọ bụrụ na ọ nwere onye alọ n'ebe a ọ bụrụ na ọ nwere onye alọ nọ ya were ọjị onwe onye Ojoto na ya wepụtala Ojoto ọjị na ụmụnne Obosi onwe onye Abacha nọ ya wepụta ọjị ma Abacha Abata Ete were ọjị Akwa Ukwu were ọjị Ọka Etiti were ọjị Ezi Owere were ọjị Itali were ọjị Mkpọ were na ọjị ọ bụ na ọ bụ onye nna ọkwanye ya were ọjị ndị Obi were na ọjị si wegalụ ndị Ọba ka were ọjị wegalụ Ogidi ka Ogidi were ọjị wegalụ Ọrụ Ukwu ka Ọrụ Ukwu were ọjị Uke ya welụkwa na ọjị obodo ọka ya were ọjị Ụmụnachi ya were ọjị Ụmụ Oji ya were ọjị ọ ka anyị ra wee bụrụ Idemili bụrụ ofu anyị erikwa na eke Alkọme odogwu obosi ọ na-ete ka ọ si wee gbalụ na ebe anyị na-efe a bụ na obi ndị Igbo na anyị akpọ Dr. Joe Okoronta president ndị Igbo Union Atlanta ka ọ wepụta ọjị ọ bụ na Nnaemeka Chuka bụ president ndị Anambra State Association ya nke Atlanta ya were ọjị ọ bụ na ọ nọrọ ọ bụ na Oliver Nwabude na-ahụpụ the ex-president ya wepụtalụ ọjị na-agakwa n'ihu o nwere ụfọdụ agwa m na mgbe egbu nkenke onye nna kpọrọ ya ewekwana iwe na mmadụ eshiga mana si nye Dr. Francis Ọnụokwulu ọchụgbara enyi nsogbu ha dị ka ọ were ọjị nye Dr. Emeka Ọnụọra Anụọra Owueshi Ezeobi Obi ka ọ were ọjị si nye Dr. Nnamdi Ọfọ Dikemba ka ọ were ọjị Nzere Afọ Ebozue Idi Adigbo ka ọ were ọjị Nze Azụobi Ajụrụ Nnabuenyi Nze Ọnụọra Ibe Izue nwanne Odogwu Obosi ya were ọjị enye nna m ochie bụ Nnajelugo Nze Nwabuda ka o were ọjị enye Maazị Oke Nwasị ka Eze Ani Obosi ya were ọjị ka onye iche ibe Dr. Jacob Mgbeme si nye ya ọjị biko biko jere gọdụnụ ndị a na-agọsị ọjị biko ndị chelugodu nọ biko nụ keep the food nọ ka ha wasị ọjị yes at the back sinye nọ Dr. Ọtọgbọlụ ka ọ wepụta ọjị enye Architect Chris Obi ezigbo ọyị nwoke ka ọ were ọjị Injinia Azuokoye Eze Udo were ọjị na onye na-enye oji na Ogbuobi na-emechi ihu enye Maazị Atọ Nwosu ka ọ were ọjị ibe anyị ụmụ nwoke biko mee na aka n'isi Emeka onwe mgbe ị na-ebupụta Emeka ebupụtewo dị ga-ebupụtewo anyị gbapụta wee kwalite ihe gbasara omenala wee dum anyị wee si ebe dị iche iche wee rapụsịa fayere wee bịaba ebe a ka anyị nọ ya zikọ na ifepe omenala anyị na-atọ anyị ụtọ nna biko anyị na-ekelekwa ka isi wee dụrụ anyị n'ofu n'ofu wee rute ebe a dị ụtọ anyị ya nakwa anyị na-ayọ ka okwu anyị eji wee ma ka nke anyị wee bịa mma na ife anyị na-ayọ bụ ọjị anyị na-awa anyị taa ya
na ife anyị akata ya bụ n'ụlọ arụ isi ike ife ịka n'iru na ịtakwa ọjọọ na bụ ka ịka n'ibe n'ife Chineke bụ onye nwanyị. Amen. Tóbi odogwu obosi. Odogwu obosi. Gbèdúgbò. Tàbá ń wí ìbò. Ayé olóòlò. Ọkọ̀ òṣùgbà òṣùgbà. Ọgbọ́n òṣùgbà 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 pẹ̀lú ẹ̀ǹgbẹ́. Ọkọ̀ jíjẹ́ náà wí ìfẹ́ àgbọ̀ngàn wọn. Wọ́n yá mọ́dún lọ́wọ́ tún pàrà pẹ̀lú òdodo. Ayé. Ano malu pun dia. Oh tidak jangan malu kau ya apa paniam. Ada kamu yang madu, nasi kuali. Aku yang madu buru tiwa, mama tiwa, ayah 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 mama. Ayo. Akome. Ìgbà tábọ̀ kọ́ iná nù. Akome. Ọkọ̀ kò sí mẹ́. Akome. Ọkọ̀ sí mẹ́. Ìgbà máa ṣe. Ọ̀rẹ́ náà ṣe. Ọjọ́ tó yẹ tó bẹ́. Wọ́n yẹ. Ìsí yẹn náà kà bọ́ ọ̀nà ọ̀bùn àwọ̀. Bẹ́ẹ̀ bẹ́ẹ̀. Sorry. Oh, aku bisa pasuk dua. Apa ya dia mandi di pantai? Udah anak buka, yang buka ni apa? Tahu mandi di pantai. Aha, apa wong? Dah, Honorable Chairman, Democratic Party of Gwinnett County. As a member of Gwinnett, Chairman, Democratic Party of Gwinnett. Gwinnett County. Kabia kadori yo jenu. As a member, ya. Come. Kaidu. Emana say for na bada when to the feet. When this get na de o ande patare mo to ba bo skirt. Go bolaja. Asem fana ipioma. Ewa da le bi oburo ma ndi deeper life. Ekuja kumu ye me jamwai. Inaya fu watso. When can be sideboard
ka bụ otu a di onye ahụ na-ene ya anya tamfụ nwa nke ya bụ na ike ọnụ ebi ọmụ bie ya gba iya ahịa nke a ka a na-akpọ full sweat adịmala aka ịnọ nke ndị Deeper Life a kama enye inside bunch iya biko si nyebe anyị nri dinner time ka erie ife maka odogwu ọgosi idebe ife anyị bupụtakwazi ya ka a na na-ekpekwa ikpe abụ agụrụ wa na agụba 2 na ịgbụrụ Esta na-abụ ọgụ amịa 1 2 3 6 asị na anyị esi ịchọpụkwa ọnụ 3 and 4 na-amụrị nwa nwanyị ha okere biko ka a kwado ịwa ji nye na kịrịkịrị efere ka ha wee waa ji awasịzi aja ahịa kọntinu wit nri ndị egwu ewere pụta ọ ka esi eme ya ahịa ya rabụ omenala mebe omere dogobosi John nwa nwoke asị nọ ya nwete mmanụ ya nwete mmanụ ka o wee pụta bịa awa ji biko tụọ ni odogwu obotu na America Ibe anyị olugbo ahụ na ọmụme ya ife ya na anyị ji wee bịa olugbo dịka odogo osi na-achọ ka ọ wazie ji udebezi anụ ka m kwuo MC daalụ na dịka m si wee kwu ọ bụrụ na obosi na ala Igbo niile na-agbakọsịa ji alụsị n'ọrụ ugbo ka ọ ji kọsịa dị rue ka egwu egwu egwusiza eke ya n'ọba ọbịa ka eyeri ya wee wee gwu eme ka ede gwa n'okwu n'ọba wee ewere ka ụtụtụ eghe ya eghe efifia agwọ ji ahụ ụtụtụ ewere ya sụna nri ewere igi ji ya wee wee gwu o wee bụrụ ya ka o ji bụrụ nọ nnukwu nne ka o ruo ọfụma ekele Chukwu kele Olisa n'ife ọbịa o wee bụrụ ya bụ traditional Thanksgiving na ife anyị jiri agbakọba ebe a abịa na Obosi ọ nwere ife dị ife anyị iche anyị na-eme anyị ji akpụ ya Obiọra maka igwe ya awa ji bụ ya na-ebu na awa ji na Obosi ọwasịa ndị Obosi ndị ikiri Obosi awabasịa ebe ji Obiọra bụ na mgbe anyị bụ mgbe eji erikọta ife ọnụ enwe esemokwu maka ndị mkpọtụ n'oge iziri Obiọra afọ na papa na-eri nne izu ewe maa iwu si ọnya esokwana okwu pụpụ erikosi ekene kwukwu ọyọzia si ka esoka wee buru na-aga ana ọ bụrụ na awasịa ji a na-akpụ ya na Obosi bụ onu nno
onye na-awọ ụbọchị ibe na-awọ wasịa onye ọbụla erikọsịa ndị ije ụwa emekwa otu ahụ ana ọ bụ okpukpe dị iche na-egosi bụ na onye na-awa ji maọbụ igwe maọbụ ndị iche na ọ wasịa ji oke ụmụaka enye ndị okenye kọbara aka hụrụ mana ọ ga-eji aka onye na-awa ewe kee ụmụaka oge m bido na-enyebe anyị ife omenala m na-akụ ka eji eri otu o wee kweta m n'obi na mfe akwụkwọ nọ na ndị gboo nwee ezigbo uche na ibe njere ka onye na-awa ji bụ na ọ bụrụ ibe ma ndị iche ọ bụrụ na onye gbagotego na ebe n'obosi na baa mana ihe ka ụmụaka ka e wee zukọ na ịgbagote emi abụrụ ka abịa na-efe n'oge ma ga na-enye ọrụ ndị ọzọ aka anọ ụmụaka bụ ebe abịa na ebe obodo ọbụla ịchọ ka ịma akaba si eme ine akaba si eme ụmụaka ba ụmụaka ba anya iwee mmanụ dị mbata bụ na ogosi bụ na eligota ọbụrụ ndị ọkasị esa abụọ the weakest of the society. Ọ bụghị ya na-ekele ndị obere n'anya eji nwa akaba wee zọta ma ọ bụ ka azọ bịa azọ. Ebe anyị eme bụ mgbe a wara fuji a awa na-akpọ ụmụaka abịa n'odogbo obosi obodo dị so na mmanụ nyefa wee gonyefa nne wee na-ayọ tupu ka ọ mee ka ọ bụkwa ya eso wee mee na anụ na anaghị ahụrụ. Daalụ. Odogwu obosi biko wee na-anya ka ụlọ bụ ka esi awa ji. Ana m abịa nwanne ị ga-ete ọkwa n'ụdị ọkụ ka anyị na-achị ezi a wee na-awa iji nke aba iji wee ekele ife ọma wee na-ahịa ọmarịkọ na aga n'ihu ọnwagọkwa kụọ n'aka Koni odogwu obosi Koni odogwu onyichie ọkọme biko ndị na-ete obodo unu tetekwa n'ata unu tete ati afọ biko nọ iji ha n'azụ biko ụmụaka na-ese foto nọdụ n'ibe a ụmụaka ụmụaka na-ebe a ya nọ hụrụ ụlọ onye bịa ya ji ka ngwa Adaodogwu bịa kwụrụ n'iru. Because all the children should come. All the kids should come and eat yam. One on a line. Because one. Ụmụaka niile n'ebe a kwụrụ na line. Ụmụaka, all the little kids should come. All the kids to come, follow my line. Because if you have any little child with you, encourage them to come out. This is what the tradition is all about. We want to eat together to show that don't be able to. Yes, just stand here. All the kids standing online, exactly. And the not so little ones. Yes, come and stand. Come. Oh, come. Oh, I want to join them all. Oh, my boy. We're not alive. Power. We're not alive. Oh, yes. Let's see. What am I? Yes. Obiora means no piano. Niwara Jobi, Nira Tamos. Oh, no, Obiora. Yes, Obiora.
Abu Nova Wayaka, oh, government. I didn't come up with it. Bubble wine, dear, Jessioro, and attack. I didn't come up with it. Yes, my wife, behind you. Malaysia. America. Grandma. Yeah. The young grandma said, that's the roasted yam you are looking for. Because book the was on me, This is the yam.